100.7. O kwuburu onwe ya kwesịrị na ebe ahụ maka na ọ bụ anya na-ele zamzam ka eji ele okwu na-aga wam. Ị chọrọ ime ihe na-akpọtụ n'obodo anyị bụ Naijiria? Onye kwuru nke o kwuru na onye mere nke o mere. Mgba nwanna jiri nnọọ nwayọọ sonyere Uchenna Clever Ọnụọha nwa garama ya zụziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume nzukọ ume Igbo na Eko 100.7 ma o jiri ala nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ site n'ụbọchị Mọnde ruo ụbọchị Fraịde ọbụla ka ha nwee ike gbazie gị o siri mee. Ịchọ ịma ihe na-eme n'obodo anyị bụ Naijiria, agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ume Igbo na Eko 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwa jezie gwa ndị ya adịghị. Echo FM 100.7, the fresh news people. Egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba m ihe riri n'ikpeazụ o gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tuzdee bụ abalị 5 nke ọnwa asatọ afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ Eke. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa garama ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo nwa ma ọmị ya lechara tuo ya bọbọ m ị nwere fuchọ wee bụrụ ya nwaada Clara ma mmiri na-aghọta Ama ị nwere future ọkwa n'ihe mere m ji nọ emechakwa gị stick kwa maka na enwere m ike ịshọkụ gị at any time. I can shock you. Echi ugbu enwere m ike lee private jet. It is possible. Gịnị ka a na-akọ mere m ji sị gị continue relying on me. You know, continue sticking. Maka a na-akpọ sticking. Ịdị na-arapara ebe m nọ, you know, continue ịdị na-enwe okwukwe ahụ, trust ahụ ị nwere ebe m nọ, gbawa m trust gbasiwe ike. You know, I can shock you. Enwere m ike ịshọkụ gị. Agaghị m ashọkụ gbuo gị. Nshọkụ gbuo gị kedu onye mụ na ya ga-anọ ebe a. Gaa n'ihu kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele. Igbo ndị ọma Igbo dị sansam ụbọchị ọma n'ụtụtụ ọma nọ na abụọla Trinity lolo otu unu mere unu dịkwa oyi n'ogbe unu asị m ya gazichara unu na nketa ndewo nụ o wee bụrụ ya ka ọ dị nwaada nwoke ọcha Clara dị ka m si wee don't baby me this morning, not the too early to baby me. Tata bụ Tuesday. Eji m enwe anger issue on Tuesdays. Eji m enwe anger issues on Tuesdays. Please. Please. I'm trying to be romantic now. Don't. Romantic. O nwere ihe mere nji asando olu iwe n'ụtụtụ a dịka nsi wee gwa gị ihe m hụrụ na nrọ today abalị bụrụ taa
ọ dịcha ka ebe ije ọsọrọ m nọ na-epush m out na-akwaga m ebe nwaanyị ọzọ dị. Uche hapụkwana ihe mere na arụ ihe awụ akụkọ nrọ. It's not just an ọwụ ha akụkọ nrọ maka na ụmụ nwaanyị abụọ ahụ bịara nnọọ m hụrụ na nrọ nke na-acha ọcha nwere eze mkpọga na nke dị plọmpi na-eji oji gbara ọkụrụkụrụ. m hụrụ na nrọ ha sị na ọ gị nwa bunyere ha abacha sị ha butere m na nrọ ahụ. ị hụrụ nke a dị black dị plọmpi na ịgba ya eziokwu ịgba gị ihe eji eziokwu ebere m bịa crush wa on ha na that dream. Uche hapụ ya awọ nrọ no don't crush on her. I'm here for you, no. Abram bịa crush wa on her something I don't know what came over me but I need to make this confession. Don't worry, I'll pray for you. Ya da bịara bịakwute gị ọ ga-emecha chi ebe nọpọ. You know it will leave you. Ya hụ na ọ ga-agbalị biko ya mee ka nrọ ha ahụ n'abalị taa. Uche, I don't understand. Don't provoke me this morning. What do you mean? Gini mere I'm trying to be calm this morning. Calm how? Don't provoke me. Calm how? I said don't worry. Don't worry. Na ya ihe nrọ hapụ ihe nrọ ka ị na nrọ soro ga. Ije dị mma gaa ya nga na aba. I love that dream somehow. Hey, Uche. Ọmụma gwara gị sị gị dunyewe ha na nrọ ha bitewere m abacha. Abacha nsị gị nye m na real life gị na-enye m ya na nrọ. Uche sị gị hapụ ndị ahụ. Ihe nke ụwa. Hapụ ha. Ihe ahụ ihe mmụọ. Nrọ bụ ihe mmụọ wụghị ihe nke ụwa. Gị na-akọ. Onye nke black ha abara crush wa on ha. Uche, don't try it. You know? Don't try it. Ya bụrụ na ọ ga-agbalịpụta ha na nrọ n'abalị taa mụ na ya ahụ. Bịa onye a na-apụta na nrọ na-abịa enye Uche abacha. Ọkwa m adịle go. Don't come again o. No provoke me o. Anakwa m like ụdị ihe. Onye mmụọ na ihe mmadụ na-ekwu. Agwakwala m gị ugbu a. Ọ ga-agbalịpụta ha. Ị ga-ehi ụra n'abalị. Clara ịhụ nwaanyị. You no go dream for night. You no go sleep. Ịhụ nwaanyị. Akwa m ihe ụra ga-abịa rọọ nrọ. Ịhụ nwaanyị. Plumpy chocolate in color gị na-asị m ahụ na ya na nrọ biko ọmalịcha nwaanyị na-ege ntị ebe ọbụla ị na-apụta na nrọ na-abịbunye m abacha come again ka m hụ gị gị na-akọ ọ dị egwu ọ bụ onye hụ ihe dị mma ya ekwula na ọ dị mma for what you don't know what you have ebe m nọ ị maghị ihe m nwere ebe m dị when are you going to cherish me Sigis gotere m abacha gị ji m na-eti epele. Gwara m that guy ya butere gị enye na m ego nye everything manụ m ọ chọrọ ime m ya ahụ nke gị ahụ mere gị mgbe ahụ sorry. Agbarala m gị mana abacha ọzọ ị ga-enye m ị ga-agbalị tinye ya azụ nkọrọ ndị nke agbara ọkọrọkọrọ mineral juru oyi abụọ anaghị m arịa shuga o wee bụrụ ya ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Vanguard gee ntị nwune onye isi oche NNPC bụ Bayo Ojulari amalite ha n'ọrụ dịka a bịara na-ebugharị akụkọ na ọgbaala arụkwaghịm bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ihe isi ike ndị jibu ego n'ala anyị bụ Naịjirịa bụzi ndị arịrịọ ugbu a ka Chimamanda Adichie kwuru otu ule WAEC ewepụtarala ọha na eze ka okpu ule WAEC nke afọ a si wee gbaa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na imirikitimi ndị agha ala anyị larala ezumike nka eme na ngagharị iwe bụrụ ihe buchie okporo ụzọ esi aba na ministri na-ahụ maka ego n'ala anyị n'ihi ụgwọ ha ka gịnị ejikọrọ ha mbụrụ nwa nwoke Atiku aga m adụ ya ọdụ gbasara mgbagharị pati ọ na-agbagharị ka Wike kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nsogbu otu pati PDP ejila nwayọọ na-adajụ ka Wike kwuru
abịa n'ọrụ mmepe obodo Tinubu na-agbalị n'ebe ndị Igbo dị ka ụmụahịa ikpuru bụ akụkọ na-ada ebelebe na akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ibido ugbu a mewe achụnta vootu bụ kampen adabaghị adaba nke a megidere iwu ntụliaka elu ka INEC kwuru. Ule WAEC afọ 2025 sọ naanị pasentị ndị mmadụ dị 38 na ume 32 38.32% mere nke ọma na ya bụ ule WAEC elere n'ala anyị n'afọ a. Uche, ọ dị egwu. out of 100%. Ihe mere nke ọma 38.3 32%. Uche, ọ dị na poor now. Very poor. No, ọ dị na erurughị 50 ka asị Pharaoh let my people go. Very poor, as Very poor poor. as poor as Clara, something like that. Achọ m Iji ego ị na-egonye hụ m abacha. Allow me to use you as an example gị na-akọ. Mana ka ọ dị ya bụ performance ya jụka. Mere anyị ga-eji eleba okwu anya n'ụtụtụ a maka na ihe karịasị ma egene tụọ ya aka. Gawa na Facebook anyị, gawa na Facebook, iruo Facebook, dee Echo FM, jiri capital letter dee ya. Ide ya kiliki ịkpam ka ikiriwe mụ na nwada nwoke ọcha Clara ka ịhụkwa n'ebe ego m na-aga. Nwaanyị eriela m ego. Ka ịhụkwa n'ebe ego m na-aga. Give me my spec. Nye m spec ikpu. Nye m ya. Na nye gị spek ikpu. Na mi ọmụnwa gotere gị ya. Nekwanụ m anya. Gị na-akọ ime ugbu a meforo isi ahụ m gotere gị. Meforo ya, I will collect the hair. Be coming down. Ama m ihe ngọrọ bịa this morning. Be coming down. Na you provoked me. Gị nwa kpapụrụ m iwe. It's okay now. Gị na-akọ. Sorry. Biko ị garuo na Facebook anyị gị drọpụ kọmentị gị ebe ahụ gwa anyị ihe ị chere kpatara eji nwee massive failure. Eji ndị mmadụ ji daa ya kata n'ule WAEC nke afọ a. Odida nke a ghọtakwa m. Only 38.32% nwetara credit n'ihe ọmụmụ mathematics na English. Ndị nke ọzọ gbirigide m ndị lere ule WAEC daa masị na English, you failed. Ị dara ada maka na ọ rara ahụ ịhụ ha mahadum ga-ewe mmadụ n'akwụkwọ nabata ha n'ụlọ akwụkwọ ha ebe ị na-emehụ nke ọma n'ihe ọmụmụ mathematics na English. Kedu ihe bụ nsogbu? Uchenna, ndịkwa n'otu ndị mmadụ ga-esi apasị n'ụbanye na mahadum maka na amamighọta ị ga-apasị nke ahụ compulsory subject. Ị ga-enwetarịrị mathematics na English. Ọgọdụ nnọọ ya sik ị nwere ya. Ịwala. Ya agbata ihu. Mana nke ịdazi ya na ụda ya wofuli. O nwere ka ọ dị n'ihi ya iruo Facebook gị drọpụ ogene ozi gị ọ pụtara na ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ. Gịnị bụ isiokwu? Kedu ihe mere eji nwee massive failure n'ule WAEC nke afọ a? Ka ọ dị nwaanyị ọma Ụmahị bụ onye minista na-ahụ maka ọrụ n'ala anyị apụtala kwuo na abịa n'ọrụ mmepe obodo na Tinubu na-agbalị n'ebe ndị Igbo dị. Ma ihe na-ememebe Ụmahị na ọ nọgide ya dị ka a na-anụzi akụkọ ya ya bịakwuo ruo nke ọ ga-elu pum ya vụrụ hụ poli ụzọ ihe adọst elu onye ọbụla asị Ụmahị uche m oteela ọ lakpuru olu ha anya ya mere a ga-eji akpọkwa ya n'ọnụ n'izu ụka. Uche nwaanyị ọma INEC kwuru na ibido ugbu a emewe achụmnta vootu kampen adịghị na ọdabaghị adaba imewe achụmnta vootu 2027 na ọdabaghị. Uche akwa ịma na omedi n'okwu a o medina mana gịnị ka ha nwa na onwe ha na-eme gbasara nke ọwa ajụjụ ekwesịrị ịdị na-ajụ. Ọ bụ eziokwu. Ọ bụghị ịpụta na-agwa anyị na ọdabaghị adaba nke a megidere ụkpụrụ ntụliaka elu ala anyị. Gịnị ka unu na-eme gbasara gịnị nke a? Maka 27 si ife a na ọkwa n'ọnwa ole na ole gara aga ka post onye isi ala Tinubu bịara jụọ ebe niile na steeti Imo. A na-akọ ọ dị egwu Wike akụsuola Atiku gba ya sị ya bụrụ na ya nwawo nwa nwoke ya ọ wụ son ya ọ ga-agba ya sị ya jidata onwe ya na ọ ga-adụ ya ọdụ na ya kwụsị mgbagharị pati ọ na-agbagharị na-efegharị na-achọ ebe a ga-enye ya tiketi. Akwa maka na ụtọ ọdịnaya o kwesịrị ịwụzi ihe a Godfather
Akwa ya na o kwesịghị nọ na-agbagharị akwa ya kwa ihe ọ na-achọ ịkọwa. Ọ wụ ihe ọ na-achọ ịkọwa. Kedụkwanụ maka wike na wike ekwesịghị Godfather. Amanụ m onye na-adụ onwe ya na onye ya ga-adụ. Ọ dị egwu. Ike egboro. Wike abịakwala nnọọ na-abịa ekwu na nsogbu PDP na-enwe. Ọ dajụwala. Adajụ. Mana ọ dịkwa ka ọwa eziokwu. With the look we know the judge. What is good for the goose is good for the gander. O wete esi asụ ya. Something like that or the similar. Oyibo ansoro the similar na nke ahụ ha ji asụ. Mana otu ihe m ghọtara bụ na lenu ịma abalị ole na ole gara aga ka anyị kwuru maka ngagharị iwe ndị uwe ojii mere ka ọ dịkwa ndị agha ala anyị larala ezumike nka retired soldiers anọrọla ha n'ụbọchị ụnyaahụ na Abuja bụrụ ihe otu a buchie okporo ụzọ esi aba na ministry na-ahụ maka ego n'ala anyị Ministry of Finance jee ebe ahụ kpọchie ya komgbam bụrụ ihe na-eti we no go gree o we no go gree we no go gree o we no go gree. Ndị mmadụ sị what do you mean? Ndị agha nnukwa a na-ejikwa ha ụgwọ so ruola n'ogo nke ajụwa ha what is your problem? Ha sị na ụgbọ ejikọrọ ha ka ọka nkụ gratuity Chinekele ndị agha so ụgbọ ejikọrọ ha ọka gịnị nkọ ndị na-echekwa anyị na ha nwa bụ ndị mara mmiri chaa aṅụ chekwa ndị Naijiria kwesịrị iji ha ụgwọ arụchala ha ọrụ laa a na-ejizi ha ụgwọ na Naijiria o nwere ụdịrị akụkọ ha na-ekwesịghị ịnụ na ntị ka ọ dịkwanụ ndị Naijiria ewerela ọnụ gbọọ ha ntị si ntọ ọnụ mmee ụnọ ihe ndị Naijiria na-ekwu a gwara ha ntọ they told them ntọ gịnị ka a na-akọ ha wee na-agba ha ntọ na gịnị mere ndị civil servants ndị ọrụ obodo mewa ngagharị iwe ha ma eburu mmiri n'afọ anwụrụ n'afọ osi n'anya bụ oti agas na-agba ha na ha mana ka esi fe ọkwa ka a ga-esi eme gịnị efe ọkụkọ mekwara na o nwere agwa ụfọdụ ndị ọrụ nchekwa na-akpa mgbe ndị ọrụ nchekwa ndị ọrụ obodo na-eme ngagharị iwe gị gba ha n'aka ha ebu osisi ha na-akụwa gbip na-akụ ha gịnị mere unu ga-eji eme ngagharị iwe taa bakpu ime ụlọ o ruoranụ ha onye ka ha na-ebesara ugbu a onye ka ha na-ebesara ugbu a Naijiria ego ole ka a na-akpọ ndị senetọ millions upon millions upon millions otu onye ego ole ka a na-akpọ ndị minista millions upon millions upon millions otu onye ego ole ka a na-akpọ ndị lawmakers millions upon millions upon millions otu onye gịnị mere ha ji dị iche maka na ha wụ ndị ndọrọ ndọrọ ọchịchị na-egekwa ntị Naijiria ebe obodo a na-amabunye otu onye 100 and something million iji tie ya aka n'obi mana iruo n'ime ime obodo dịgasị iche iche 10 million naira ji ha enwe n'ọkụ obodo Naijiria obodo na-ahụcha isi ji na-ama mbazụ n'ala wem azị gbakwa ihe ọjọọ mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute Clara nwaanyị ibe gị bụ Chimamanda Adichie nwaanyị ma akwụkwọ nwaanyị amafere akwụkwọ ọ mara akwụkwọ ma ụna nọ mara akwụkwọ Beauty with brain ka Beauty with brain BB Beauty with brain ma mma otu a modesty ya modesty ele ebe mere ndị slim dividend biko bịawa mana ya nwa modesty ya ka o si eme ihe ya dị nnọọ gbara ịhụ Chimamanda Adichie gaghị ama na ọ ya nwa as simple as cultured o nwere ihe nwanne ya zuziri ọfụma exactly this civil thank you so much that's the word I'm looking for since yesterday you know dị nnọọ civil ọsụwa ngiri ebe a gị na-epe ya attention ihe na-aga n'anya ya very calm mana ndị nke na-enwe ihe ha tụtụtara naanị na imetere enyi nwoke na-egonye gị iPhone gị tụọ onwe gị n'elu họrọ na-aba do you know who I am? I am Cindy. I am Miss Eats. Lenu Chimamanda ha ka ọ dị ọ sị na ndị jibu ego n'ala anyị bụ Naijiria ndị middle class na ka ihe si dịzi ugbu a na Naijiria ha nwabụzi ndị arịrịa na-enwezi ihe dị ka middle class na Naijiria ọ ihe Chimamanda kwuru
uche ma enwe middle class ndị be anyị nọzikwa nọ ile ya bụ okwu anyị otu a ka ọ dị ụzọ dị nọ na is ida ịnọ na ndị elite ndị aji ego ndị senetọ ndị a akpabio dem ọ wee nọ na ndị bọsị Imo that low level ebe anyị niile raparachara we are all begging ọwụ klaasị enwezi ihe dịka middle class na-aghọta wee bụrụ ya ịbụrụ onye oti mkpu ọkwa low class ụmụnne ike gọrọ agafecha akpabio ha ndị niile wụzi anyị niile nọ na dise nwanne ọ na ka o si ara gị ka o si ara m nwa wee bụrụ ya ka ọ dị ka anyị nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post gee ntị ọchịchị Tinubu atụtegharịala pasentị 90% bụ ọrụ ndị agbahapụ n'ala Igbo ka ụmụahịa ikwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ nsogbu Tinubu zutere mgbe ọ batara n'ọkwa ọchịchị ka anyị nọ kemgbe esi na-enye ogbugbo ka Wike kwuru. Ndị ji agbara otu egwu bọọlụ Manchester United bọọlụ bụ ndị umengwụ. Otu egwu bọọlụ Manchester United ka chọkwuru ndị ma bọọlụ akọ ka Bruno Fernandes kwuru. Nzukọ mụ na Abure nwere unu ga-ama maka nke a mgbe oge ruru ka Wike kwuru bụ akụkọ na-ada ebelebe na akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ eziokwu na anọ m n'otu pati PDP mụ na Tinubu na-arụkọkwa mana nke a emeghị m onye ihu abụọ ka Wike kwuru. A na-amanye Goodluck Jonathan amanye ka ọ pụta ka ya na Tinubu zọọkwa onye isi ala Naịjirịa ka Bashir Ahmad kwuru. Tinubu achọghị ịgbatikwu ọchịchị onye kwuo uche ya achọghị ịgbatikwu ọnọdụ gbatagbata bụ state of emergency o tinyere na steeti Rivers ka Wike kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe bandit awakpola otu obodo na steeti Zamfara tọrọ mmadụ 5 kpokọrọ na ma ha gbafuo. Nọkwa a na-achọ nwa amụrụ ahụrụ achọ n'otu ụlọ ọgwụ ọwụde na steeti Ekiti bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na NNPCL ewelikwuo na ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha site na ₦800 na ₦90 890 naira maka otu lita ka ọ bụrụzie ₦900 na $55 955 naira maka otu lita. Ndị bi na steeti Ondo eme na ngagharị iwe megide ụzọ ọjọọ dị na steeti ahụ dịka ha kpọrọ oku ka gọọmenti steeti ahụ gbatara ha ọsọ enyemaka bụ akụkọ na-ada abeg na akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ka isi daa yakata n'ihe ọbụla gbasatara ndọrọndọrọ ọchịchị ga-emecha bụrụ ihe a ga-adị na-amụ n'ụlọ akwụkwọ ka otu pati APC gwara El-Rufai. Nọkwa otu nwoke ọwa anwụọla dịka a na-achọ ịkpọba ya n'otu nzuzo na steeti Edo bụ akụkọ na-ada azịgbakpa na akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ fọdụrụ naanị nwa chọm ka otu lita mmanụ ụgbọala ru ₦1,000 na Naịjirịa dịka ndị na-ere mmanụ ụgbọala n'ala anyị bụ Naịjirịa nọ na-atarịta onwe ha ụta. Ọ dị egwu Naija ebe ewepụrụ fuel subsidy. What's the need now?
chọọ unu ma ga-eweghachite ihe ada si weghachite ya ka Ọ dị egwu. ọ daa ịghọtala ọ sị n'ụbọchị ụnyaahụ ka ya bụ NNPC nọ site na 890 naira ha ji erebu otu lita mmanụ ụgbọala ha were 65 naira bulie ya pa rewazie 955 naira. uche nwere isi Just like that. akpọna ya 1000 ọ wụrụ 1000 naira ka o ọ nwere bụ. isi Ọ 1000 ka ọ bụ. Ndị nke Imo ebe a ga-erewedo 15. Ha nwa anaghị eji ntị anụ na ọ daliela na-eweliela ihe elu. Ka anyị lowa our voice. Ndị bọsị Imo na-ege ntị. Ka anyị lowa. Ama mma ha anụ na ya. Chineke, Clara, you dey talk. Ndị bọsị Imo na-ege ntị n'ụtụtụ ha ga-anụ ya. Biko nụ, ụnụ anụkwala ya. Ụnụ anụkwala. Mee nnọọ ntị ka ụnụ anụ ya. Biko nụ ndị na-aga agbala. Hụrụ ya ọchị o were sị pọs were ọgbaka irete dikọlọ butuo nọ ọ dị oke mkpa gaa n'ihu nwaanyị ọma. uche otu nwoke ọwa nwụọ na dịka ọ na-achị ịkpọba ya na otu nzuzo na steeti Edo gịnị ihe akwanụ Just like that. otu nzuzo the other time ka agụkwara onye nke ọzọ anọ ga-emegi initiate ndị ọzọ awakpuo ha gbagbuo ya because you know no road you know na-apịa where you go follow run comot escape nye gị nwa bụ okorobịa a promising young man vibrant nwere future ihe pụtara ụwa bụ ime otu nzuzo. I am sorry for you. I'm very sorry. Ị na-etinye ndụ gị n'ihe ize ndụ. Anything can happen to you. Amami na aghọta lee ibe gị na-agba mbọ chi efuola ndị na-agba bọsị ime onye ọbụla chọrọ ihe ha ga-arụ onye ọbụla amapụ dị nnọọ busy dị responsible na-achọ ihe mama ga-eri na village na-achọ ihe ka ha ga-esi alụ nwaanyị ka ha ga-esi arụ ụlọ ka ha ga-esi agba moto dịkwa ka gịnị ibe ka ha ga-esi erijugote afọ nke gị nwa wee dị na-aṅụ ihe ọṅụṅụ n'elu ihe ọṅụṅụ ịma na ara na-agba gị ihe a mgbe ị hapụziri na-asụ asụsụ mmadụ na asụsụ inyo ọwụ ihe a madness ọ sign of madness gị bido mewa yara gburugburu na-ewere nika gbudu n'ikpere na-adọli onwe gị elu n'ọnọdụ na-ewu Pablo na-adọli onwe gị elu n'ọnọdụ iwu BTC Lord nwanne nna gị ha tochara okorobịa who are you onye dịka ewo jee chọọ ihe ị ga-eme my friend jee chọọ ihe ị ga-eme otu nzuzo abụghị aka ọrụ wee bụrụ ya mana ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekpute nwaanyị ọma gaa n'ihu na steeti Ekiti a na-achọ nwa amụrụ ọhụrụ achọ n'otu ụlọ ọgwụ ka ihe ị chọrọ ịkọwara m ụlọ ọgwụ ahụ ga-eprovide nụ ya you go provide my pikin for me ana-akọ ihe a na-akọ na onye amụchara nwa gị na you go provide my pikin for me ọ ga-achọta ya thank you ịnụkwa ka ọ dị otu pati APC agbala El-Rufai na ka o si daa ya kata n'ihe ọbụla gbasatara ndọrọ ndọrọ ọchịchị a ga-emecha study waya n'ụlọ akwụkwọ na APC gwa El-Rufai agbagwara ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyenyeke n'anya na akpụkpọ akụkọ The Statesman gee ntị nwune maka na akụkọ ya ka nkụ ịnọkwa atụọla otu nwaanyị ọnwụ nwere mkpọrọ afọ 15 maka ịtụ mgbere ọgwụ ike bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ The Statesman na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na otu ule WAEC ewepụtarala ọha na eze ka okpu ule WAEC nke afọ a si wee gbaa onye isi oche NNPCL bụ Bayo Ojulare amalite ha n'ọrụ n'agbanyeghị akụkọ a na-ebugharị na ọ gbaala arụkwaghịm bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ The Statesman na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na El-Rufai na-ama amụma ịkpọpụta Atiku dịka onye ga-eji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọkwa onye isi ala Naịjirịa ka otu pati APC kwuru. Tinubu enye n'otu egwu bọọlụ aka nke ụmụ nwaanyị ala anyị bụ the Tigress ihe ntụrụ ugo ma nyekwuo ha $100,000 bụ $100,000 na ụlọ n'otu uche aga m aga ịkụ akwa bọọlụ ọbụla ahụ ihe a na-akụ
chọọ ihe m ga-aga ime ugbu a because Sunday ka a na-recognize n'ala anyị ugbu a. Ọ gwụla ha. Ọ gwụla ha o. Ha na-recognize. Ndị ha na-amabunyezi ndị a sị mgbe nyere ha o. No, they did perfectly well. Ị ma na-eme ihe dị ka best performing teacher n'ime ime obodo abịa na kansụl ime obodo otu a. Enye ha ihe esetie ya dịka award na onye ọbụla mere nke ọma dịka best performing teacher. Thank you. A na-supervise ya ọ ga-ewulikwu mmụọ ndị nkụzi eme ya n'ebe ndị dọkịnta nọ eme ya n'ebe ndị ọrụ dịgasị iche iche mere gịnị de each department eseti award a ọ ga-enye aka motivate many people. Mana nke azi uche ọ dịzi ka ndị na-akwụ bọọlụ ihe ọla na-akwụ akụ nke aka ka ụkwụ. Ọ dịkwa mma na enyere ha maka na ọ na-amotivate kwa ha ọ dị mma mana emere nwaanyị ka esi mere ibe ya obiọma akpagbuo ya. Unu lebarala ndị ike anu lebakwara ndị ọzọ anyị kwere ndị mege ọfụma na ụlọ ọrụ ha dịsakwa iche iche timenyekwara ndị a ka obi hapụ ịkụ ha njin. Anyị niile aga na-akụ bọọlụ anyị niile agaghị akụ bọọlụ Clara amaghị akụ something like that. You don't know how to play, my friend. What do you mean? Ị nwere talent n'isi nri. Ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya. Anyị ga-abịa nnọọ mee ka ị nụrụ gbasara ya bụ ọnyụpa ọtụtụ ndị mmadụ gbara n'ule WAEC. Gawa na Facebook anyị dee Echo FM jiri capital letter dee ya klikie drọp ozi gị anyị lọghachie anyị agbapụ ya ọsọ n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ emekwala ngagharị.
ebe diọkpara gị nọ ya, ada gị nọ ya, o nwekwara iPhone. Ọ dị ego. Ịmụọ nwa zụọ ya o, ka ị hapụ ịnụ oyibo dịka I can't move back than this. I came to your house, you didn't today. Oyibo amaka, agụmakwụkwọ bụkwa gbam. O wee bụrụ ya. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ n'ụtụtụ taa, anyị ga-eleba ya anya bụ massive failure. Ọdịda ha ka gịnị arịkọdụrụ na ule WAEC nke afọ a. Gee ntị, mmadụ dị 1,969,313 candidates bụ ndị lere ule WAEC nke afọ a. Ịma na ule WAEC ahụ elere naanị mmadụ dị 754,545 candidates mekere ya. Ọ bụ ndị nwetere credit n'ihe ọmụmụ English nakwa mathematics bụ nke nọchitere anya pacent 38 na ụmụ 32, 38.32%. N'afọ 2024 gara aga na ule WAEC elere 72.12% mekere WAEC, iji wee gwa gị na nke a ndị mekere ya buru gịnị Igbo. 72.12% mekere ule gịnị WAEC. Ha nwetara credit n'ihe ọmụmụ English na gịnị mathematics. Compare ya n'afọ a, naanị 38.32 nwetara credit n'ihe ọmụmụ English na mathematics. Ịbịa chekie ya, igbepụ ma adị ya, ịhụ na 1.something million kwụrụ afọ n'ala. Mmadụ ha ka gịnị dara ya bụ gịnị ule. Mmadụ ha ka gịnị kụrụ afọ n'ala na ya bụ gịnị ule. Gezie ntị, kedu ihe nke a na-akọwa gbasara agụmakwụkwọ Naịjirịa, gbasara ụmụaka Naịjirịa? N'agbanyeghị wuruwuru a na-emecha n'dịwakwa ọ wee kwuo ode ya gị na-eme we know ọ dị ego. N'agbanyeghị gbagbagba wewewe a na-emecha na ya bụ ule, ka esikwa were abalị ele ya. My own junior sister ji ajicha abalị ele ya otu a with touch. Uche na-agbanye ego niile ndị nne na nna wufuru, ma ego la wufuru. You know, abịa mechi ihe ndị a niile enwekwa massive failure. Hey, 1 million something kwụrụ afọ n'ala. Ọ dị ego. Chineke nyere anyị aka. O wee bụrụ ya. Chai, onye mere anyị ihe a? Naija. Ebe agụmakwụkwọ Naịjirịa ọ na-agụ akwa o. Obodo Naịjirịa, ebe nwa Minister of Education na-aga akwụkwọ na mba ndị ọzọ. Onye dịka ọ ghara agụmakwụkwọ, ọ na-awụ minista ya. Obodo Naịjirịa, ebe nwa gọvanọ, nwa local government chairman, nwa education minister ha nọ na mba ofesi na-aga akwụkwọ. A na-eme anyị intimidate na social media. My son graduated from University of London. Congratulations. Ndị Nigeria na congratulations. Congratulations. Onwenye gasị ya taa nwa gị lọta ụlọ bịa gụọ akwụkwọ ebe a. Enweghị nke n'ime ha nwa ha nọ n'obodo anyị a na-aga akwụkwọ. Uche, ka ọ wụla anyị abarala ọkwa ọchịchị, otu a ka a ga na-eme ngwa ka akpọfụcha ezinụlọ ha. Ọ skuulu nọ na vileji nke ị ga na-akụziere mmadụ mathematics ya amụta n'ụdị ole. School agba nwere ike ịgbabata at any time ma ụmụaka attack. Na mgbe isii na ụmụ ọsọ community school, ọ wee ebe mmadụ ga-anọdụ amụ ihe, comprehend ya mathematics na English. Ọ wee ebe teacher ga-ahapụ ụlọ ya by 8 nke ụtụtụ nọkata ebe ahụ ya akụọ 2. No way. With such environment. No electricity. Nothing. No, onwe the environment dị okay for teachers. Gị sị na a na-aga akwụkwọ na agaghị enwe masị failure. Ebidobe dawa. A ga-emechala ule WAEC ihe ga-eme eke ya bụrụ naanị mmadụ 5 na Nigeria. Ọgwụ dị Chukwu ajụ maka na mkpụrụ mmadụ kụrụ ka ọ ga-aghọrọ. We are just reaping ihe anyị so yiga when it comes to education. Mana ụmụ ha gụcha bịa mee ha senator, mee ha nke ha bịa chiwazie ndị ahụ. That is just a thing. Who are we fooling? Uche, who are we fooling? Onye dị ka a na-awere, ọ wee kpuo ya otu a gị na-eme.
ọ dị egwu ọ na-agụ akwa gaa n'ọtụtụ ụlọ akwụkwọ asị gọọmenti nwe ebe ị ga-ahụ laịbrị ebe a ga-ebute akwụkwọ echetara m mgbe anyị gara n'akwụkwọ mgbe akwụkwọ dị tụ okenye na Naịjirịa laịbrị na-adị stocked a na-abịa chenji akwụkwọ ndị nọ na laịbrị every 6 months or so echenji akwụkwọ butekwa nke gịnị ọhụrụ anyị gụchaa nke ya na-amụ na klaasị anyị baa na laịbrị na-agụ gị hụ ebe ụmụ akwụkwọ nọ ebe dị kuu ushi ajụghị ya na-agụ ha ji high school mgbe ahụ laịbrị nọ standard laịbrị ị na-amụ sayensị ọ art nke ọbụla ọ wee nwere gịnị laịbrị mana ugbu ihe niile ahụ adachala kpee nwụọ pee ime ihe mere o ji dị otu ahụ maka na ndị kpọrọ onwe ha ndị gọvanọ ugbu a ọtụtụ n'ime ha gachara skuul na Naịjirịa mgbe ahụ the school day enwere ike gara na obodo oyibo enwere ike gara mba ọzọ gaa ụlọ akwụkwọ ya a gachara ha ebe a eruzie na tọnụ ke gị ụna sị na mba ofesi ka ọ nọ ị ga-azụ ụmụ ụnụ uche onye ka hapụrụ ụlọ akwụkwọ ndị a onye ka a hapụrụ ya ndị na-aga enweta n'ile ego mere akwụkwọ mee na akwụkwọ ụmụ ha agafee ọ dị egwu ajụjụ wee bụrụ kedu ihe ị chere kpatara nke a bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 ma ọ bụkwa 0707 454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị biko ozi ndị dabatara na Facebook ka anyị ga-ewe naanị n'ụtụtụ a ị gaa na Facebook dee Eko FM jiri capital letter dee ya klikie ya ka ikiriwe anyị live gị drọp ozi gị kedu ihe ị chere kpatara eji nwee massive failure n'obodo anyị abụ Naịjirịa n'ule WAEC. Alo, ị bọọla chi? Ụtụtụ ọma, Uchenna na Clara. Ụtụtụ ọma, nwanyị dị Sam. Aha m bụ Glory esi Ntụ Junction na-akpọga. N'uche nke aka m ihe ngasị mere ha ji daa ihe ha dara this time because ma na-ele exam a mgbe a lega this exam nke a ka ndị nka nọ n'abalị ele nke ha ndị nka mmiri ga-ekwe akwụkwọ ha emepụchara iti mmiri ndị nka akwụkwọ nke ha awakporo ha ndị a na-ele exam ọzụka ihe ndị a ndị lechara ha iche na obi ha ka ha ga-eji ele ha lee onye ọbụla akịka nke ọbụla ọkịkatara nga ahụ somitie ya nga ha gbago ọsọ ndị wakporo ha ka ha ga-ede ezigbote ihe ole ọbụla ha detere ha asọmpi ma ndị mmiri nọ na-ama ha na-ele exam nga ahụ chieji ejiri tọọchị na-ede ma ndị ma ihe ha ede mana ahụgaghị ihe ha dega ha na-ede ya otu ahụ so gọọmenti mara ihe ha ga-eme ọwụ fọt ụmụ skuul ndewo ya gaziere gị nwaanyị ọma ị bọọla chi Otogu na redio ya gaziere gị nwoke agọ mmiri ejulu awa ọnụ o jụrụ eji ọwụ ma gị kara ụhara ya dịkwara gị mma n'ọtụtụ a ndewo nwoke dị Sam ndewo nụ onye nọ na-ekwu ụbọchị ka gbanwere batakwa m ihe nwoke agwụ n'ọfịs dị na-adị ala n'igwe okwu ọkụ na-ere 1 ọfịs eduru ihe ntụmamanya ọnụ wụ ịhụ na achọ imete Naijiria na ya dị mma ihe gbasara agụmakwụkwọ enwe isi na Naijiria wụ onye ọbụla bara prezident ma ọkwụla prezident ya nye iwu na the whole politics niile ndị politics niile na Naijiria ụmụ ha gaa n'ebe a ga akwụkwọ ị na-achọghị ego akwụkwọ na Naijiria ya resign ha ụmụ ya na-achọghị ego akwụkwọ na Naijiria na ya resign na n'ọkwa ọnụ gaa hụ na agụmakwụkwọ ga-enwe isi na Naijiria gaa hụ na the whole governance ga-abịa rụchimacha the whole school niile na Naijiria ka hụ na ụmụ ha mụtara ezigbo ihe na school na ọwụ ihe mege ihe a ọbụla abụghị politiks ya kpọkpọ ụmụ ya nwanne gboke n'ebe anya nwaanyị ha niile nụtakwa ebe ego akwụkwọ biko ya gajere nne obi arịa anyị mma na Naijiria na egbole ha na-egbuo ndewo ya gaziere gị na Facebook anyị ozi akala nkụ ebe ahụ na nke a si n'aka Lilian o si ụbọ mmiri ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ya looking lovely thank you ọ si hụrụ ihe gbasatara inwe masị failure n'ule WAEC na nsogbu anyị bụ ndị ndu anyị our leaders ha nwakwa n'ogbugbe anyị and that's on period ọsọ anyị nwee a great day my people gaziere gị Lilian si ube mmiri gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Reginald Chizi si Port Harcourt Road ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ịhụrụ ihe gbasatara agụmakwụkwọ ala ya na ọ ga na-aga n'iru na-adakpọ tutu ruo mgbe gọọmenti ga-abịa nnọọ mara uru ndị nkụzi bara nakwa uru ịbịa nnọọ wunye ngwa ọkụ n'ihe gbasatara gị na agụmakwụkwọ na ghọta ọzọ dịka ibe ya na abịa mekwa n'iwu
ga-abịa nnọọ bịa gbochie ndị ndọrọndọrọ ọchịchị na-akpọpụ ụmụ ha obodo oyibo si ha niile nọ na Naịjirịa ebe a anyị niile nọ n'obodo anyị a ka nọrọ ebe a gụwa ya ị ga-ahụ mgbanwe ga-adị. Thank you. ya gaziere gị nọ Chizi ị bọọla chi ụtụtụ ọma ụtụtụ ọma. welitecha olu gị ahụ elu nọ ọ dị lo ụtụtụ ọma ndewo ọ banka obi echi m akwa akụ ma na-akpọ n'ụtụtụ ndewo ihe bụ ihe ahụ na gọọmenti efelgo enwe ebe gọọmenti efela edukeshọn onyere ka ọkụ ọwụ riso ọwụ ọkụ enweghị de ministri niile nọ na Naịjirịa na-arụ ọrụ ọfụma mana enwere ofu ihe m na-ekwu ka ụnụ ghọta ọfụma bụko ndị ọha na eze ndị Igbo ha gwa David Umahi bụ Minister of Works ya kwụsị na-ekwuchite ọnụ ndị Igbo ọwụghị onye ndị Igbo ka ọ ihe ọ na-emewu ọ Minister of Works ọ personal interest ka ọ na-fight onye kwuchitere n'ọnụ ndị Igbo Tinubu enwe ihe o mere ndị Igbo maka ihe o kwuru ọwụ okwu mkpata iwe ka ọwụ obuko gwa na ya kwụsị na-ekwu ụmụ okwu ọhụrụ mma ndewo ya gaziere gị nọ nwoke ọma na Facebook anyị n'ozi nke a si n'aka Mike UK Obi aosi ụmụgọma zibata ozi ya ọsọ uche na Clara ụtụtụ ọma na ịhụrụ oke ọdịda dara n'ule WAEC n'ihe kpatara ya bụ enweghị ihe gọọmenti dị ugbu a ji agụmakwụkwọ wee mee gịnị kpọrọ na agụmakwụkwọ Naịjirịa na ọ daala ọ ya gazie gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Kings News and Entertainment ọ si uche ndị dịkwa nwa reshịrị bọbọ ka nwụọ mana olu gị na-ada olu okenye ọ gịnịzi onweghị ọgịnịzi o tinyere ebe ahụ what do you mean na ọ hụrụ anya abụọ n'anya ndị agwụla m nke gị Prince Will nnọrọ m ọsọ ụtụtụ ọma uche na Clara na ihe mere ọtụtụ ndị mmadụ ji ada ule WAEC mana ha dị bizi na-eme yahoo omedị n'ihe ikpuru omedị n'ihe imere gịnị ikpuru ọtụtụ n'ime ha kedụkwanụ nke agụmakwụkwọ dịzi n'uche a na-apị bọtịn ị bọọla chi Uchenna na Clara ndewo ọchịfụ onye ji ahụ Uchenna akwụma na nwa agbọghọbịa na-amụ akwụkwọ ọwụ uru lekchọra ị ka nọ ya ana m ya ihe nkwado ekwu okwu awụ onwezi akwụkwọ ụmụaka na-agụ ha jizi fon ha nwere anya ebe fonu nọ ịghọtala ma fonu na-disappoint ha gị bịala anya gọọmenti na onwe ha onweghị skuul enwere good teacher maka na ndị ticha hapụziri ọrụ ha ndị ke nwoke na-elekwasị uru ụmụazị anya n'ahụ so aga m ebila m ha maka onwe onye na-akụziri ha onwekwere onye na-elekọta ha ma gị ile anya ihe a na-emenụ eche m na ị ga-enweta good future of children in the next 5 years because ihe niile wụ expo ọ na-ewute gaa n'ihu na Facebook anyị Clara n'ozi nke si n'aka Felix Nwozizi si Ụmụahịa Mbieri zibata ozi ya n'ụtụtụ ọsụtụtụ ọmụche na Clara ọ si ihe kpatara ndị mmadụ ụmụaka anyị ji na-adakpọ nke echi adịghị ihe gbasatara agụmakwụkwọ wụ na ụmụaka anyị ha na ihe a dị nnọọ bizi na-emewo na-aga Facebook na-agụ nte aga ime lee ihe nọgachi na Facebook ka mebịa nnọọ buru akwụkwọ ha na-agụ ọ dị egwu ike agwụla nye gị bụ nwata na-ege ntị n'ụtụtụ a leave Facebook Facebook gị leave Facebook Facebook gị n'ozi nke a si n'aka Oputa ọ si onye isi ala Tinubu ya gbapụ ya ọsọ n'okwu gbasatara ụgwọ eji ndị agha ala anyị nakwa ndị ọzọ biko ka anyị dobere ya ebe a ewerela m ya ị bọọla chi nke a kụchapụla biko gbalịa kpọghachie ị ga-agbalịkwa kpọghachie ka ị wee nwee ike tinye ike n'ọnụ na ya bụ okwu anyị ji n'aka na ụtụtụ a gịnị na-eme kpọghachie gịnị
gịnị ka ị chere gbasara ya bụ oke ọdịda ọtụtụ ụmụ akwụkwọ dara ule WAEC nke afọ a ị n'ebe ahụ ana m ihe uche ụtụtụ ọma nwaanyị ọma nwada dị mma ada eji aga mba wife material uche ọsọ gị etile m gị na prayer point anyị ga-agarịla na sọnta ka anyị ga-ana marriage of force marriage of force not 11 you say asọmta ọ dị egwu ya dịrị unu mma ndewo unu mana onye ọnụ na ya na-ekwu ọ na-eji oli nwada obi ụtọ obi ụtọ ọha na eze ihe na-ekwu ihe mere na Naijiria agaala egogori mgbe ihe na-emebi mgbe ihe mebiri adịghị onye ọnụ nwere ike okwu so mgbe ihe niile jagara mmiri gbarọ shiri ebe elu gbarọ shi ebe ala gbarọ gịnị ka a chọrọ ka ụmụaka na a ga-aga skul egwe onye na-akụzi ụdaji na onye na-akụzi ndị nkụzi agụrụ ka onye ile ihe niile mebie ndị ọchịchị anyị asị m akwa Chineke kere ha ka emetụna ha aka n'obi asịkwanị na mgbe ahụ ụbọchị otu ekwuru ewu asọ oge gbajie asịkwa ndị nna nna anyị ebe ahụ soro oge gbajie ha gara agụ skul ma gawa ala bekee so ka o metụ ha n'obi so na Chineke dịkwa yarisi God ha ripenti a mara ha ga-eme edukeshọn dịka ụmụnne m ya dịrị unu na mma Chukwu gọziere m ndewo ya gaziere gị nwaanyị obi ụtọ ngwanye aka na Facebook anyị Clara n'ozi nke si n'aka Evangelist Chisom ọ sị ụmụ akwụkwọ anyị ha bụ ndị na-aga igile WAEC n'ọdịnihu na ha biko were ego akwụkwọ ha jiri kpọrọ ihe kụtụkwanụ na akwụkwọ biko nyerenụ ndị nne na nna unu aka ọ dị egwu ahụla m ozi gị nwa ọkwa Afonsux ọsọ ụtụtụ ọma uche na Clara oke aha gị wụ Chima Afonsux isi ịwawa regular listing iji ego anyị mgbe ọbụla na biko anyị gaa n'ihu na ihe anyị na-eme ebe a na ị na-ele anya Naijiria a na-agaghị enwe ọnọdụ akụnụba ọjọọ a na-agaghị enwe ọnọdụ enweghị nchekwa a na-agaghị enwe ntọrọ mmadụ iji mmadụ agba ọgwụ ego gbogbotigbo na ndị ọzọ bụ nke jupụtara n'ọtụtụ akwụkwọ akụkọ anyị na-agụ mgbe ọbụla ọ sị ka Chineke site n'ebere ya nyere anyị niile aka na enwe a blessed Tuesday ya gaziere gị nọ Chima Afonsux ịbọọlachi Uchenna Clever nwa gara mma ya zụziri nke ọma ndewo bọọlachi Clara nwaanyị ọma ekelekwa m gị enwere okwu Uche kwuru n'ụtụtụ eledara m anya Uche sị na iji eti epele dịka ejikwuru Uche na-eti epele gwa ya ejikwuru Uche eti epele ọ kpọwa ha na mbebi ọkwa ịhụ na ihe ahụ na-akpapụ m iwe nsogbu anọghị biko onye unu na n'olu ya n'ụtụtụ awụ Prince Chidozie ọnwụ mere eke m were na-akpọ Uche biko enwere ajụjụ m chọrọ ịjụ biko prezidenti anyị a eledi ihe ọ gụrụ ele skuulu ọ gadara eledi digrii o ji maka ihe m kwado gị ihe wụ mmadụ nwere ike inye ihe ọ na-enweghị n'ihi ebe Naijiria baziri n'aka ndị na-ejighị akwụkwọ kpọrọ ihe na-amaghị uru ịga akwụkwọ bara gwazi m otu ha si eme nke ọma na ihe gbasara akwụkwọ ihe ha dị nọ na-ekwu 2027 ihe niile ha ga-achị na otu ha si eriga elekshọn na otu ha si ewin mana agaghị echebe echiche lebara ụmụ akwụkwọ anya mara na ebe ahụ na-agba ọnyụkwa mara na insekuriti ihe ndị ọzọ nọ ọ bụ ya ihe nkwoju ajụjụ ahụ biko ọ gbaghị uru ebe ahụcha ebe nnụnụ si eri nri a na-ajele ebe o si eri nri ọ mgbe ị were ndị na-amaghị eme ndị na-agba ọnyụkwa n'ọrụ ndị na-amaghị ọrụ were etige n'ụlọ ọrụ ihe ị ga na-ahụ n'eko FM na-aga n'ihu na-ada ụdawo na etire ndị ma eme Uchenna na Clever na ndị ọzọ maka ha riri na ihe gbasara mgbasa ozi ihe mere ebe ahụ ji aga nke ọma mgbe ọbụla ewepụkwara ha were ndị na-amaghị ka eriri tige n'eko FM ọ gakwa na-agba ọnyụpa enwezi onye ga-ekwe agba ịga ya enwezi afọ ịga ya ege ọwụ ya wụ nke weji okwu biko ya gaziere unu ntị ruo mgbe Naijiria ga-ama ihe ha kwesịrị ime were ọchịchị nyefee n'aka ndị maka ha riri na-agbanyeghị ebe ha siri pụta maka ka ị gaba eche echiche n'obodo a ga-aga n'ihu biko ka ndị ọzọ tie na aka nwụkwa Prince Chiedozie ọnwụ mere ya gaziere unu ya gaziere gị Prince Chiedozie ọnwụ mere ọ dị egwu na
Facebook anyị n'ozi nke a si n'aka kedu ebe aha gị ahụ gara kedu ka isi dere ihe nke a machara mma itinyehu aha gị Ndụ Kings ọkwa ya ọsọ Uche na Clara na okele o na ụdịrị celebration ha nwa hụrụ online this year dịka elechara ule WAEC ndị a lere ule WAEC atụ onwe ha n'elu wọrọ ha gbachara ọtọ online ahụrụ m ya ahụ I saw it gịnị ka m na-agwa gị ọtụtụ ụmụ nwaanyị ụmụ small children ndị a na-enwe dịka ha Chineke mere ebere gị ile WAEC mere ị ga-eji arọ ka obere nwatakịrị na-enweghị ka ọha gị na ya na-agba ego gị na-eko ya ego na ọ dị na social media ụfọdụ ndị mmadụ na-akatọ nka sị lelee ụmụaka ndị ahụ ịgazie mahadum ka ihe ga-eme ha na-awọli onwe ha elu na-awọrọ ọ sị kedu ihe a tụrụ anya n'aka ụmụ akwụkwọ ndị a na-adịghị redi isit down gụọ akwụkwọ na ụfọdụ n'ime ha relayịrị on expo ihe mere ha na-agaghị eji agafe nwu na ule WAEC ọ sị ndị nne ndị nkụzi ụmụ akwụkwọ ha nwere a role to play iji hụ na ebidoro tiwe ịgba na ule ọ sị ka ụbọchị taa mara ọnụ mma ya gaziere gị nọ Ndụ Kings gaa n'ihu nwaada nwoke ọcha Clara ozi nke a si n'aka Ngọha Olivia ọsụtụtụ ọma ndị ọma na redio ọ si hụkwa uduka pressure a na-enweta na ihe gbasatara ekwentị ọlọrọ ọhụrụ a fụtara ugbu a na ihe onyonyo social media onwe ike ịhapụ ha ka ha gụọ akwụkwọ onwe ike ahapụ ụmụaka ka ha gụọ akwụkwọ Uche ihụkwala inwe ike nọ na Facebook apọpụ ha elewe ke ole hụrụ ọ nọ n'ahịa even iri nri wụ problem a ga-apị gị ekwentị ọtụtụ ndị nne na nna anyị na-ege anyị ntị n'ụtụtụ ajicha maka ule WAEC a gotara nwa ha fon gotara ha fon ndị na-akpọkwa ha sị gotere ha fon o gotere ha fon maka onwe ka expo si daa forward mepere ha WhatsApp we know ọ dị egwu mana azụtachala fon ndị dara ada ị ga-anata ya fon ahụ ka ị gaghị anata ya ọ dị egwu ụgwọ 1 million kụrụ afọ na ego niile spendịrị ị bọọla chi ụtụtụ ọma the best radio couple ụtụtụ ọma nwanyị ọma Uche Gọna Clara ekelela m ụlọ anọ m Linda Oscar onye ahụ m jere jide mma nwanne m ihe na-eme n'edukeshọn ahụ Sochima awa aha ya Sochima nke mbụ ọ dịrị na anyị bụ ndị nne na nna ịkwado ụmụaka anyị ka ha na-eme ọfụma ma wezuga aka na ebe asịrị ebe ahụ special center ị mere ka nwa gị mara na ebe ahụ special center ilele oge ọ ga-eji gụọ akwụkwọ gbuo ya pee ọzọ bụ na a na-ele WAEC ebu na Android phone ihe dị otu ahụ ọ dị mma ị na-agakwa skuulu ma ị na-apị ya hụ ya ha ile n'otu ịpụta akwụkwọ a anyị na-ekuzikwa ụlọ akwụkwọ ndị dapịasịrị dapịa ka ọkụ eji nkwụ igu were shie nri mmiri si n'ime ya na-awụbata enweghị ahụ ohere ihe niile soro mere na WAEC elegide chieji bụọ dịka onye mbụ kpọrọ gị isi nsu jọnshọn bụ ihe ndị a socha na ihe ga-eme ụfọdụ enwe ike daa dị exam mana ọ bụrụ na emezi ụlọ akwụkwọ otu o kwesịrị ịdị tinye laibrị otu anyị na-ahụ na ọ na-adị mbụ gbasa akwụkwọ mgbe kwesịrị ka agbasa ya bịakwana ya n'oge nye taịm onye edukeshọn otu ọ dị mgbe gboo adịm sure na a ga-enwe this kind of failure enwere ugbu a mana ele na onye na-ajụjụ ibe gị jụọ nne ya asị gị na ọnwụ nwa gị jụọ ọnụ nwa ya asị gị na ọnwụ onye nkụzi gị jụọ onye nkụzi ya asị gị na ya eri nri na-akwụ onye ụgwọ ọnwa gị jụọ ndị ọ dị n'aka idozi ụlọ akwụkwọ asị gị na ndị ọ dị n'aka iweta ego ewetaghị ego but if you can write your name you thank your teacher. Anyị nọ na-agbata obodo oyibo na-agbalata n'ezienụ n'obodo anyị amụọ ụmụ unu nga ahụ ọ ga-adịrị anyị na mma nchịkọta okwu m bụ gịnị onye sị na akwụkwọ adịghị na mma adịghị mma ya ga-atụrụ anyị ignorance. Ndewo ya gaziere gị ngwa n'ọsọ ọsọ na Facebook anyị nwaanyị ọma n'ozi nke si n'aka Friday Obinwa ọ sị ndewo na ọtụtụ ụmụaka anyị ejighị akwụkwọ ha kpọrọ ihe foonu ka ha mkpa karịa akwụkwọ ha ya gaziere gị nọ Friday Obinwa
ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nke ụtụtụ taa o zụchala ma gbachaa ya bụrụ na ị lere WAEC ka ụjọ atụla gị God can still perform miracle jee chekie ya were pin gị werekwa exam nọmba gị si etinyere gị ya gị chekie ya ịnọ ịda ya awọrọ ya parents gị next year azụtakwara gị fon ị ga-eji ele ha ọzọ ọ dị egwu onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka anyị chụwa na Owere nchi ndị wetara gị ya bụ ihe omume a bụ nzukọ ume Igbo bụ mụ nwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa anyị nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ emekwala ngayarị Echo FM 100.7 The Fresh News People.